enwe no ihe mmadụ ga-anọ n'ote ha fụya otu ọ shafụga m gadugbu enu ọ fụga m zi oge m owu na-ewuru m na mkpụrụ obi nweghị mmadụ na-aga ahụfụ ka m hapụ igbu oge ọnụ. Anụ m otu nwanne nwoke akpọ m na fon si nwa mba nọ m za ya sị m na enwere ihe ya nọ n'elu ụgbọelu na ihe na ori bidoro ya sị m na ya nọ ala bekee ma ya lụtara na Krismas nọ enwekwana nwa ngel erekọmendịrị ya ya lee the girl dị mma ọ dị oke ha share nọmba bido kpọkọrịtawa na fon n'ihi okwu ọma ekwuru n'isi the girl ya sị oke ka ya tara ya hụkwanụ the girl ya amasị ya ọ ya ka nwa anọ ntara bururu ikpe na fon buru ya n'isi okpokpokposhi and m hụ naanị Krismas nwanyị mba nnọọ na ọwụ mgbe niile ka ndị na-ala bekee na-alọta na ya nwere lot of things ya mere na Krismas time ya ezuru ya nwa na-akpe na ya bịa ka ha hụ ya nakwara agwa ya si echere na ya nweta ohere na ya ga-abịa bịa obido gwawazie na ọ because ya like ya kpatara na eji ebugharị gị ya sị mba ọ sị ya bịa n'ụlọ nne na nna ya bịa hụ ya na ya mara na ya likiri ya na ya dị serious na ya bịa n'ụlọ nne na nna ya bịa hụ ya na ya chọrọ ịhụ ya ya cheke times oke lee mgbe ya ga-abịa orukwana mgbe na ya wụchasịa ọ ya ga-awụchasịrị n'ụlọ nne na nna this girl nna ya anwụkwala na onye na ya nwe mama ya nwa anọ ntara ya file ka ha kparịta hụ briefly ka ya bịa gosi ya dat na ya dị serious na ya likiri ya ruo ọlụlụ kama na ihe eji n'aka na ọ dị too much ka ya na ya kparịta nwa anọ ntara shi n'oche nga ọ nọbili bịa rịarịwa ya n'ahụ ya kọntrolu onwe ụta ka emegidere nrịarịa n'ahụ ọnụ ntara ọrịa gịrịga ha endizie up na nsusu ọnụ ha susuo ya nga ọ dị obili ya kọntrolu onwe n'ihi na ọ wụ ụlọ nne na nna ya ekwesịghị imeghere otu ahụ ebe ahụ ya laa ọ ya ka ya lara obido kpọkwa ya again the girl asị na ya chọrọ ịhụ ya gwa ya osi oke na ele ebe ọ ga-achọ ka ya na ya abụọ hụ the girl ekwute ebe ọ chọrọ ka ha hụ ya gwawa the girl that na ebe ahụ dịrị ya fa mgbe ya na-emechana ihe ya na-emepụta ebe ahụ na chi ga-eji na ọ ga-ala ka ịhụ ya n'abalị the girl si yes na enwe ihe o mere na ya ga-agwa mama ya na ya na-aga na ke nwaanyị mụrụ ọrụ keeki na-eme keeki na ya ga-atụrụ mmanya ashị na ya ga-ala ka ịbịa hụ ya ka ha hụ ka ha nọ ya so oke no problem na ashị ahụ na ọsọ ga-atụrụ mmanya enwe otu o mere ya mana enweghị ya kpụrụ ya efidiri n'ọnwa ịhụnanya na ọ laikiri ya kọpụrụ ya ọ ya ka o ruru ebe enu ntara o ruru that day ha ga-ahụ ebe the girl so na ọ chọrọ ka ha hụ that place ha ga lodge ya the place ruo n'abalị after ha nọchara nọ ka ha sorienu ka ha gbanụ egwu agwantela ọgwa ka ha taa nwa agbọgbọ ga ya ewepụta okpu nna bụ enyi ya okpu zere onwe ya okpu imụkwa anya gbabipụ ya isi ụkpa mgbocha ya ka ya ekpe ige na njin ya aghachie nwa ihe the girl asịa gịnị ka ọ na-eme na ya biko na ya nwakwala ya nwa na ya anaghị alaiki ịta na okpu nna bụ enyi na ya anaghị alaiki ya na o kpuru ya na obi agaghara ya mma na ya alaiki ya na okpukpe ya sị mba na ọkwa mana enwere ya the girl asị ya mba na ndị rekọmendịrị ya ọ gwaghị ya na ya wee ezigbo nwa na ya ekpupụ ya anaghị alaiki ya na ya anaghị alaiki ya tọlatọ ya lee okwu ahụ lee ya dimkpa ya isi ejule na mmara na nwaanyị mba nnọọ ya ekpupụga n'okpu nna bụ enyi na ote ka esiri taa nwa anọ ntara na ahụ ya taa ya janja na nja ọ ya ka ha sorichara nụcha that day la only few days n'ime the same Christmas the girl asị ya na enwere otu ahụ megecha ya sa ahụ megekwenyela otu na ya ga n'ụlọ ọgwụ mara na mee lab ma o nwere malaria ya sị mba mgbe a na-eme na the girl agbacha ha again na ya ara ime ya jụwa sọ wọta na-eshara ime ọgwụ ime na abụlọle ya na ya abụọ mere ihe afọ ime ka eyikwere ya eyi the girl si ya mahụ na ihe ya na ya abụọ mere na ya adịghị safe mgbe ha mere ya sị oke na nsogbu anọ na ebe ya na ya ga-alụkwa na ya ga-alụ ya no problem mana afọ ime a bịara too sudden n'ihi na enwere ihe ya na ya abụọ n'idiri ime ịmata gbasara onwe ha before ekwu okwu afọ ime na ọ bịara too sudden na ihe mere n'ụwa na ebe ihe a few days ago ha mere destin afọ ime acha na ọ dịbeghị too serious na o stick be na ọ gaga just chọọ pill dị safe ṅụọ ọ chọọ ụmụ na even antibiotics can also flush it the girl suburu na ishekwa ya n'ala enweghị ike ime na ya enweghị ike ime ya ka emetụ nwa ka aka ya si mba na ihe eji agwa ya wụ
na ebe ya jụọla genotype ya ogene ya si na AS na ya shi ụlọ ọgwụ ugbo eloge ga-echeki eke ya na result ya na AS dị afọ na ya abụọ agaghị alụ ha adịghị compatible ịlụ ị ga-elasị ya ihe ọkọga na ọkọgara onwe na ya biko agwakwala datin na ya ga-amụ ya na ọsụ ya ga na ọ gwara ya kwere na o kwere nkwa ya na ọ ga-alụ ya na ya ga-amụrịrị nwa ya si dị gel na ihe ji na-agwa ya destin na nwanne ya nwaanyị o tebeghị aka o liri nwa 22 years ya ọ gịnị ka o ji lie nwa nwatakịrị wụ sickle cell anemia na after ego niile a were nwa ahụ n'ahụ at the age of 22 years nwa ahụ anwụtụkwa na adanne dị broken na o wutere ya ọnwụnwa ahụ wutere ha gbawa ha obi wọkwa lesson nyere otu ugbo ya nọ na the only mistake ya na-enweghị ike imewu ịga alụ onye genotype ya na-abụọ na-amachi ahụ Miguel asị na akụkọ na ọ kọgara onwe ya na ya ga-amụ nwa Miguel si agwachakwala na ya kpoghakwala na fon ya agbanyụ fon ruo another day ọkpachi ya send were message ya reply ya sakwa si send ha kwara na ya kpoghakwala ekwana ka ya onwe ekpoghakwala ugbu a na-esendịrị ya message Miguel asị na ya dọwere n'aka ahụ na ọ gala na elekwere ihe okwugekwere na ihe ya sị na the thing ọka nọ dị yes na ya shi ụlọ ọgwụ ugbo eloge na a confirm on ya pregnant and ya ga-amụ dị nwa ebido gwawa na ya agwacha na ebe ya kwụ ya kwụ na ya bụ enweghị ogologo akụkọ ịbịa kọwa ya bụ ihe ọkọga ebe a na ọwụ AS na ya nwawo AS na ha agaghị alụ ọwụ ya nwa ga-akpọpụta nwa ya ga-ata ahụhụ ma ụdị ahụ no dịgel ebido gwawa kat na ya tụrụ ashị na ya na suspect na ọ jọsi chọọ iji ihe genotype agbalaga ya si dịgel na o lee hospital ebe ya gara lee aha ya zara na ha wepụtara ya the record na ya ga-akpọkwa ụlọ ọgwụ na yes na ya consent ka ọ ga ọhụ his record na ọ chọkwa na ya ga-agakwa another place confirm kwa send kwara result Miguel asọdegwu mgbe ya gwachara si na okweghị na ihe ya ma wee eziokwu ka ya ma and ya gwele ihe ya gwere gbanyụ phone Miguel agbachi another day so okay in that case na ọ ga-enye ya 500,000 ya jụọ so ọnụkwara ya na ya ga-eji enye 500,000 yes na ọ ga-enye 500,000 naira na ebe ọ si ya ga-ewepụga dị nwa na ọ na-alụgazi ndenu na ọ ga-enye hekwa mma mụrụ ya 200,000 naira were settle na ọ ga-esettle mma with 200,000 ya jụọ esi 500,000 na ọ naghị anatabe ọ na-akọ akụkọ 200,000 na onye jighị ụdịka ego ahụ Miguel gwa ya na ya ọ na ojighị ụdịka ego ya na ya ma na o nwere property ọ ga-ere na o ree property ya nye the money na ya achọghị maka ya gawuru onwe or else mgbe okwu dawana na or else iwe wee ya kpọọ ndị recommend this girl to him kọwara the woman wee silekwa ihe gaga n'ekiti mụ na this girl lelele I like him this girl elu ya mana circumstances say no the person recommended ya this girl to him agwa wee sị na ha settle ya jụọ the person si settle na ọdịdị agha kwanụ settle na ya na ya abọdogala ka ọ settle na ha nọ na court ka ọ settle na enwere ihe ọjọọ ya mere ya settle na gị na ihe o nwere ikwu the woman selekwa ihe ọ si ekwu na ha settle nọ na ihe nọ na ha settle ọfụma ọ si agbanyụ phone na nwaanyị mba na ọhịa ejiri kpọm na mbiko na m jide nledele ya nwere ihe ọjọọ ya mere na m gwa enwe ihe m nwedere gwatara ụmụnne m iwe m si ya biko enwe ihe m si ma jụọ Chineke egbule na egbu ọwụ n'ụlọ nne na nna ya ọ na-arịarịga nọ n'ahụ ya sị m yes n'ụlọ nne na nna ya ka ọ na-esusu gị n'ọnụ ya sị yes nna ya anwụọna nne ya nọ ndụ ya sị yes afọ ole ka gị na-emere na ya sị nwa mba na afọ ole na ihe nwe rekọmendịrị ya na Krismas na nwa ya ahụ na Disemba na ka elu m si oke mgbe ahụ ị gwakwara na onye rekọmendịrị ya sị na unu setụlụ mgbe aka iji gwawazie the girl that na enwe ebe okpere na ị ga-aza ya sị m ka ya gị because ya amaghị ihe ọjọọ ya mere si ele ihe ikuku na-eji asị enwe ebe okpere na ị ga-apụta bịa za somebody na-amara abalị marụbeghị ya 3 months nkịta ọ na-anaghị 500,000 naira na o jidezi na ọ wọta ka ụmụ nwoke riri ya elu ha enye 500,000 naira just one time ihe gịnị abụọ mere ya sị gị nye 500,000 nyezie mmanya damis ụlọ nna ya wụ chalet onye bịa setụlụ mmanya ọwụghị ya na ọwụhụ na ị nwere self control n'ụlọ nna ya ka ị na-anarị ya elu imagine such an uncultured girl now mgbe nwaanyị rekọmendkwara ya so na ọ ga-esetụlụ enwere ajụjụ ị kwesịrị ịjụ ị na-ajụghị ya
Lema agwang I want to get legem gamont of movement. What had the my sound all soft. What had they made it too soft? Every man need a little level of arrogance to blend his authority. Ma gwara na gị ga gị na-esettle ka ị na-ajụ esettle n'ụdị anya. Ndị niile gị na ha mere ihe ọta ha shi esettle down with 500,000. Ihe ọ plan gị na this girl. Gị marry nje gold digger. Somebody na-azụ azụ. Eche m isi azụ that girl azụ. If I didn't control myself enough, if I didn't have that self-control, agara m arị ya elu n'ụlọ nne na nna ya. What manner of girl is that? Are you into this? Gịnị plan ga this thing? Ota ka onye nwoke rịa elu na 500,000. Ọ na-akanụrụ ebe ọ nọ taa. Nye mmanya 200. Mmanya nye 200. Ọ gwaghị mmanya that na chalet ahụ ya use ya. Room mpa ya ka room ya ahụ mmanya mere available. Wepụrụ ha anya. That girl ọ gwaghị mmanya that na ya failed na that mission. Na that chalet use ya. That room use ya. Ka ihe ha ga-eje settle mmanya. Ihe mmanya na no room onye bịara nwe ele nye 200,000. Ka condition eje nye mmanya 200,000. For what? Ye jisi ke gidezie n'ụlọ nkwarịma. Gị wepụtakwa okpu nna benye ka control follow the due process. Ya sị no na gị fecha hello na. Isi no ebe no hustle ga say ma nwere vision kpata ego baa go ụgbọ elu ka bara ụgbọ mmiri nweta onwe na ihe ha na ala bekee. Hustle wa kpata ego. Lọtazie ntụrụ na Nigeria. Somebody na-ama medical history. Ote ọrịa mmenwụ juru ka elu n'ala ha. Ọrịa mkpamkpa juru ka elu n'ala ha. Oke ma akpịrịkpata juru ebe niile. Ote ka ha gụhụga pọpọ. Ile hụsị mba. Nwaanyị elecha anya somebody na-ama medical history. Sọ na ya anaghị ala eke okpu nna benyi. Ejughị ya so na they do for here. Obi ekwe enyi nweghị fia. Gị kpali ogirisi gị n'uruli gị iri gị na ihe na-agba ahụ. Ihe nọ n'ime na ihe ọ pụtara. Ebe o shi na ihe ọ na-emere na accumulate. Ima medical history. Gị zecha ọnwa ndị ebe as resolved as you were. Gị lọta na Nigeria. A girl na-asị na ọ chọghị okpu. Ọ dịghị afraid of you. Ijukwa na ọnwa nsọ nna wọta ka n'ishe che gị ga-ekuru. Onye bụ ya ekocha gị ụjọ atọ gị were nnọọ nwa ogirisi nọ. Kọta ya kputum. Ọ na-agbagburu gị ya erute that stage. Gị uche atọ nwe hụ fear. Gị rile gị nga anọ. Gaga ṅụọ ihe niile. Obiara ọmụma. Ọ dị mbụ chọọ ya chọọ. Ọ n'ụlọ nne na nna ya ka ihe a na-asele ebe mere asọ n'ụlọ nna m. Okwu na ịdachi ike na ịbịara na ihe nsọ bịa n'ụlọ nna ya aka nọ. Mana Chukwu emebere gị sọrọ nsọ ala. Nye ngedozie n'ụlọ gbọgbọga. Sọ na ya achọghị okpu nna benyi. Ile ya anya ugboro abụọ nyụọ ya. Ozugbo na sọ chọọ okpu nna benyi gị ile anya n'obi gị ile n'ukwu mmụọ nga-arụgharịa n'isi nụ. Gị jụọ sọ mmadụ ole ka nwa nne chere mmiri ihe ha denwere onwe. Ya elecha anya isi ala bekee ọma ihe megeba. Ọma ụjọ atọ ya sị na ọ chọghị ya. And ọ na-agaghị ụlọ ọgwụ nweta isi mata. Mgbe gị na kansụl no the thing sị nne ya sị we can't have it raw, unprotected, without medical confirmation that we are okay. Nna ga na-akpali nga mamụ ịmate mbụ amam ka ibu ọ dị necessary no now. Mgbe ka kansụl mgbere ote pụta ka aga ụlọ ọgwụ echa ya ile ahụ nwaanyị gboo bịa legidego sọ na ya achọghị ivu ndụ gị nwoke ji ihe nọ iji ọkọrọtọ iji ejie ya sọ na ya achọ ya. Ya mere na-eme no problem. Chineke nna ga-eduwe m. Enwe ihe ga-eme. Biko gịnị abụ ọhụrụ na Christmas? Ihe jụga this girl ihe kwesịrị ịjụga ọhịa o ji pụta bịa na ego. Iri otu egwu dị ihe te gachi n'ugbo gị si ya mgbe ga-emite uncle ngọ you meet your brother eberote. Meet your sister eberote. Ya na ya bụ ọgụ ụlọ ọgwụ ka a mara how many months pregnant. Ọ dị sure na ọ dị ime. That girl adịghị ime. That day ọ kpọrọ na-achị. Isha ka o discover that day ka ọ gara aga flush ya. Bịazie bie na ego. Ka ọsọ ma na enwe ihe ga-eme ka ị lụọ ya. Ọ ga like itigo onwe na that stress. Ịhụbe the result afọ ime nwa na-ekwu okwu ya. Ọ dị mkpa ka ọ na-block be ha by now amam hiche gị. Ma onye ka recommendri ya. Ma ya onwe ya. Biko ụmụnne m. Enwe ọtọ ọzọ a na-eshi define a gold digger. Menụ ka mara. Enwekwa ihe unu ga-atụkwasị ya. Unu gwa ya. Ọ nga ọha nọ n'ọnụ. Udo dịrị ọnụ.